Yeah, hello? Hello. Hello, you're not one. This is customer care representative. I'm calling from your bank. Hello? From bank to them? Yes. Hello, bank call Diamond, call Access, call UBA, call Zenith, call GTB, call DSTV bank. Hello, call wow. Oh, and Access. Access, I got your message immediately. Had there me through your bank reference. So now I got bomb time. Eh, ono pola no. Why na akpo? Biko imana government na-eke ego. Government ko ba for kempo prap. Government na-eke. Maka ọ dị ndị furu ugbu. Government na-eke ego maka coronavirus a na-eke 40,000 naira. Lisa Nemo. Ebe 40,000 ta. Hey, report who go to your community. Oh, to Lisa Nedunnego. Hey, atola ha atụmatụ ọma. Gọọmenti unu gbalịala. O mee agachete m. Letting mo the least person on the list. So, biko I na-akpọ gị send anyị account number gị. Then you send the BVN number gị. Okay, mkpa account detail m mkpọ BVN. Mkpọ BVN. BVN. Okay. Yes. Ọnụ. Account number kwanne. Ọ ihe m chọrọ ịkpọrọ gị ugbu a. Ngwano 111. It's 111. Ọ bụ account number ka m kwuru. Ọkwa na account number ka m kpọgara gị ihe ụda. 111. Yes. 222. Hello, access ka m kwuru. Asị gị kpọọ account number access ka m kwuru. Ọ bụ access, ọ ya mmejọ access ya. Ọ bụ ha si nye me. Okay. Buti ọ ihe ka m na-eje ewere ego na bank. 222 444 ngwa ka anyị gaa na north ebe ọ wụsa. Not. Not. Not ọzọ ahụ. Biko kedu ihe ahụ isi na aha gị awụ? Aha m ọwụ ndị wayo ala agba ọsọ. Ala agba ọsọ? Ị hụrụ ọga adịrị gị na mma n'elu owe ị bịara? O nwechikwa n'ike ịdịrị gị ma ụwa gị ụwa asaa. Ị hụrụ otu ihe dị na egbe eluigwe ga-agbagbu gị esi na isolation center mapụta otu akụgbuo gị gị. Katapila ga-akwọrịa gị na ọ ga-esi n'ime Sahara Desert apụta otu eburu ozu ga-egbukpo ya. In fact, COVID-19 ga-egbu gị gbuo family gị. Generation gị ka ọwụla apụtara ụwa COVID-19 egbuo ha. Ala agba ọsọ? Ihe ga-echikwa enu gị iko. O shierele ga-eshiere ihe ọrịrị gị mma gị na-etu onye ị ga-egwu wayo. Onye oshi ị na-arụ na bankị. Cemetery ka ị ga-arụ very soon ga a ga-eli gị na cemetery gị yaramazie nga anụ ọhịa. Ụmụ ụwa ga-agbakọ otu a jụọ gị ele ebe chi gị ọnwụ na. Ajọọla ga-ajọ chi gị ọnụ ole nga. Ị ga-atagide ahụhụ ihu gị ga-atagide ahụhụ otu a gị jụọ onwe gị ele ihe mere ole. Ọrịrịla gị mma gị na-etu onye ị ga-egwu wayo. Gị chọcha onye ị ga-egwu wayo ya wụrụ nwa afọ Igbo amụchiri ike. Nwa afọ Imo steeti amụrụ kpọọ mkpọkịrị kpọọ gengem. Gị bịara iji 40,000 nkịtị. Onye ga-enye m 40,000 ndị ogbenye ọnọdụ n'ezinụlọ unu. Onye oshi. Echekwa m mmadụ ka m kpọga ama m na ọwụ anụ ụkwụ erie onye agụrụ. Onye oshi oloshi olori buru ka ọmọ karawo ihe wo karawo. Amụrụ ọba. Hello? Bịa gwuo wayo. Stupid element. Gị leta onye ị ga-egwu ya wuru onye Igbo. Asị gị na ndị Igbo na anyị nwere akpịrị ego. Anyị na-agba mbọ gbata ego ka anyị. We don't depend on people. We hustle on our own and we get our money. All our resources and our resources. Ọ anyị na-eji aka ya akpata ya. Ị ga-abịa gị were fonu nkịtị. Ị ga-egwu nwe gọọmenti ga-enye m 40,000. Detana gọọmenti. Ndị ọrụ ọrụ under gọọmenti enyebeghị ego ya wụrụ mmadụ ndị na-enweghị ihe gbasara gọọmenti. Unu ga-enye 40,000 m ji eri nri. Ma COVID ka ụnọ nọrọ ka ha bupụtara ka ha kesara. Si ya gaa n'ụwa niile gbusiwara ha ndị mmadụ ka ha ji nwa ọkwa na kingdom ha. Ya wụrụzie mụ aka unu ga-enye 40,000 m ji eri nri. Kama agụ na-egbuo m garị na aga m aṅụ ga isi gbuo m na-asị isi kpuru m n'anya ọma. Ibiri egwu ngwa yi na-arụ na Access Bank. Ụmụazị ibe gị nwụrụ anwụ gbakọkwa mitin n'isi gị. Ewu yi akwa. Imagine ekpọrọ gị BDN m nye gị my checkbook. Ị ga-eji aga ịdọrọ ọnwụ gị. Ee, ọzọ Igbo ndụ ịhụọna m n'anya. Ichecha na Naịjirịa onye ha ga-akwụrụ ụgwọ ya wụrụ mmi. Ahụdụghị ndị ugwu ebe ke ha na ndị ji ọtọriti nye ha ya mmikọ unu chetara. Kama ọ na-enwedukwe breko gbapịa gị anya. Enwe ndị ọ ga-awụrụ ugbo ha ama n'ọnya. Asị gị na-echi na bank a ga-enye gị 40,000 gị kweta maka ya. Luzgad onwe m onye ọbụla kwesịrị ịmụrụ anya.
akụ na ebe jiwe onye Igbo na-agba mbọ o ji egbazi oke arụsị China ha eleghe katapila kwọrịa kwa agụ ebe ọbụla ị nọ stupid element chọchọ onye ga-egwu ya mme ka iji nye gị bụ ife ife ị ga-etendịrị m 40,000 m ji eri agụrụkwu egwu na ezinụlọ gboo Imagine. Hai! Gịnị na ụdịrị ọnwa dị ihe nka? Otu baba ijebe ode ji si m na m chịrị akwa agagharịwa na first person ga-ahụ m taa ga-atarịrị akwa ma ọ bụrụ na ọ taa akwa isaida na mgbara ara mmadụ anwụọ n'ụlọ anyị onye m hụrụ n'anya anwụọ n'ụlọ anyị ma ọkwa na m onwe m anwụọ ele nna ụdịrị ihe dị ya ọkwa nna ahụ m onye gatara m akwa na ka ihe m ga-eme ha nna ya wurukwa ezigbo mmadụ ka m ga-ebu ụzọ ahụta onye ga-ekwe ata akwa nsogbu dịkwa Chineke onye ọhụna m onye ara ka m buru ụzọ hụta onye ọhụna m ije ego siri ike King of glory, I dependent only on you, oh, Lion of Judah. I depend. Hey, my brother, welcome. Hey, nwanne ka ekele me nwanne m na amakwa m na ụdị mmadụ otu adịghị n'ahụ ikwu otu ị na-ashine ikwu na nwoke na-eme ka ahụ ịdị clean ịdị nnọọ ka nwa 14 16 years ịma na ụdị mmadụ dị n'ime o nke na-eme lezi ka gbapụrụ n'isi ọkụtụ lady gadi Chimobi na ọgụ na-ekwu ka enwere ndị nọ gị n'ime eke were ndị nọ m n'ime ahụrụ m gị hụ otu iji dị clean masị m ajụọ gị nke na-eme lee iwe na lọtrị ịmakazi ejiri m ụdị ihe ejiri m ụdị atọmatọ ka mara gị ihe ekele ka agafeela nkwa aka ele mgbe ibido wụrụ abakari wụrụ baka onye na-atụrụ ndị mmadụ mma ma nkwa na ụdị abụ otutu iji nọ na-asa m mma n'ụkọchukwu this is unlike you ọwụ mana ọwụ mgbe niile ka mmadụ na-adịcha njọ adịkata njọ adịkwa mma otu a mụrụ gị masị my brother unu mgbe niile mụ na gị na-agbawọ alụgazi agha na-ebuzi agha so masị ka anyị were obiọma taa ka anyị butuo anyị patuo taa nwanne m nwoke ama ngwanụ ndị Igbo esi taa dị mma charity all begins as today ya wee isi taa dị ma ihe ọpụtara charity all begins as today ebe ọ bụ na anyị lecha n'anya sọ mgbanwekara gị ma ihe a m na-ekwu so onye ọbụla nọ ndụ ị kwesịrị gị ibute ndụ ọjọọ gị hụ na ọda efefe bụ gị gbanwee otu ị gbanwere bụ ka ịhụ na ụka anyị na-ada mba kama ga enwere nwanne m nwoke dee John zụrụ ala n'aka ala m ka m mara ma ha wefetara aka na nke m irikwere ma na-apụ iriele ya enwego okwu ife ili nwego ihe mbara gị ọnụ aziniri ọnụ ọ ka ị ghara ịga dị ajụ patuo gị irikwere ma na-apụ enwe onye ga-ebu gị enwe onye nọzi dị ya ga-ebu gị nwanne m miorikwele iriele esi ibido ụrụ wụrụ onye ketara ndị a na-esiri ndị chaf anyway adị m oke aṅụrụ m akam ite akara nke ahụ ezipụrele m akam na akara ịtakwara anụ ịtala anụ taa tara anụ mme ọ tara anụ aṅụcha akam ata anụ ịmawakwa food palatable adaeji akam ata anụ adaeji anụ ata akam aṅụ akam ada aṅụ akam yes my brother ị ga-ata akwa mme ọ ga-ata akwa ị ga-ata akwa udele ka akwa ọkọ mmadụ akwa ọkụkọ nọma akwa ọkụkọ ị ga-ata mme ọ ga-ata akwa otu a na iriri n'ịta nọ anụ ị ga-ata akwa ọkwa ụdị ụka ka ọ na-awụ m
mpa m na-ekwu mgbe ọ dị ndụ si gị teta ụkụta ọkụkọ chịwa gị ọsọ gị fepụ ịma ihe ya na ndị mmụọ kpara Chimaobi nwanne m chere nụ n'aka m na-ajụ gị were akwa abịara m nso eleke ịgba gị ọsọ kwụsị nga eleke ịcha akwa n'aka esoje gị m iwe agwọ eleke chi hụrụ ụkụta oche gị isi agwọ ga na-akpa Adam abụbọ Adam akwa oche ka agwọ chiri n'afọ ifu n'ime ogige idem o jiri tiga ya na nsogbu o tigara taa eleke itetụrụ na chịrị gị wụwa onye na-eji akwa eme ọgọ akwa ọkụkọ wụzi ihe ọjọọ akwa ọkụkọ bụ ihe ọjọọ otu akwa ọkụkọ ji wuru ihe ọjọọ eji m ụta m na ugbu a at my age ekwesịrị m ịma ihe my body suturu na ihe my body does not suit agafegwule m iri akwa na-ebu kolon tọrọ ihe fada nyere anyị akwa ihe akwa fada nyere anyị ihe ọ chere m akwa ahụ 9 ma ata 7 dore 2 o ihe ọjọọ Chimaobi ilochi na 7 naanị gị akwa ya ụka dịrị ime ihe ọtọga agbaburu ndị echefu ọnwụ ihe na-elobarịkwa akwa at your age ka ị gbabarịchara akwa 12 kịcha akwa 7 ọkwa ọnwụ ka ị na-akpọ oku echi gbasị ndị ụmụnna egbuole gị ọkwa ihe iritere n'ọnụ mind what you eat balance a na-enwe balance diet na ndụ ọwụrụ ihe ọbụla nwoke hụrụ ka ị ghara ikwu ọtụtụ okwu were akwa tara m akwa taa akwa were akwa chere akwa Chimaobi akwa adagụ m how akwa ọsọmọsọm how ele ka iji wụrụ wụrụ akwa enforcement onye ọbụla hụrụ gị fọsọ ya taa akwa ịnọwa na gị ide akwa chere ọ dị ka ịghọtachabe ihe nọ n'akwa ihe a lee agọjiri akwa agọji ka m kọwara gị ịhụ ezinụlọ na-enwe ndị ihe na-esiri ike enwe ndị ụwa na-atụ n'ọnụ enwe ndị na-enwe otu o si agara ha taa akwa ga-adịrị ha na mma ọ ga-adịrị m na mma very soon ataala m nke m ma elekwana gị enwe mgbe m ga-ahụ ihe ọma ghara gị ịghọtago ama m otu m ga-esi convince ya gị bata gbalịwakwala gaa ntị akwa anyị na-edere ịta ya de Peter ejima nna gị ole ka echegara ejima mpago de Peter ole ka ọ tara mpago gọgọgọ wozuru Igbo gọgọ nna gị nke ejima Peter ole ka ị nyere na ya ozugbo iwu nwanne ọnụ nwoke ọkwanụ nwe anyị nwoke wọ nkụla anyị onye within neighborhood dedem ozugbo iwegreli akwa ka ọ taala honorable Ngozi honorable Ndidi ọ taala chas anwụrụ m ha ndị awụ ndị agbata obi inyere ha ihe m na-ekwu fela nkọ ihe ahụ ihe na-ekwu ihe akwa ị kwesịrị na-arịọ m ka m nyekwuo gị ka ike ya na-ekwe ke ya na village unu ke ya ndị ihe na-esiri ike ke ya ndị were na akwa taa na-achọ m ịbịa kwuo ọtụtụ okwu ya nwere akwa ke ndị ihe na-esiri ike were ebe ihe buruzo shiwere gị ike takọrịa ya ọrịrị gị na mma bikọs enwedo onye na-ahụ ezi ụzọ ya bụ ụzọ sinwe onye nọ n'ama ma hapụ onye nọ n'ụlọ onye ahụ amachaghị ịma ihe mere ọkwụsị akwa na agoziri agozi nke Obinigwe kwogere m nga even nke eme agachi na abụọ shọ na anọ pụọ ihe akwa nọ m beyond na mpụrụ ụkwụ m nga o ruchi na 20 Obinigwe emene m ya surplus akwa ka m agbabala so biko ebe ọwa akwa ọkụkọ ka iji eme ọgọ mụ na onwe m ji akwa amụ eme ọgọ akwa nke Chineke si n'eluigwe taghala m ọ dị blessed sacrament between my leg arị nke ọkụkọ nna m tarawa anụ kpakpara m anọchiri m ụzọ ana m egwu tara m akwa anọ ka bịa lụ ka anyị sewe okwu ịchọ ka anyị bido sewe okwu